Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mana enweghị m ike isi ndo na ihe mere m n'ihi na o nwere otu ọ dị na ihe omimi nke Chineke. Ọ rụpụtara ihe niile a iji wetara m ezi ihe wee mee m ihe m bụ taa. N'abalị okwu m chọrọ iwetara unu bụ nke a na-akpọ anyị pụrụ ime ya. Ka anyị kwụsie nke ike, anyị pụrụ ime ya. Matu 11 amaokwu nke 12. Ekele dịrị gị Chineke n'ihi okwu gị n'abalị a. Ana m ekpe ka ị nọnyere ọnụ m, nọnyere ntị m n'abalị a n'aha Jizọs. Amen. Site n'ụbọchị John the Baptist ruo n'ụbọchị taa, alaeze eluigwe na-anagide ihe ike, mmegide. Ọ bụ naanị ndị dị ike na-anara ya. Nke a bụ ụgwọ dị mma. Inweta ihe na alaeze eluigwe bụ nkwekọrịta site n'ime ihe na mkpali na mgbalịsi ike ịrụ ọrụ. Ịgbalịsi ike, inwe mkpali na mgbalịsi ike ịrụ ọrụ. O nweghị ịjụ oyi nọ n'okwu ahụ, ọkwa ya? Alaeze Chineke agabigala ihe ike mmegide. Ụmụ nwoke ike na ụmụ nwanyị ike na-ewere ya n'ike. Ugbu a n'okwu Grik, ihe ndị ahụ, okwu a bụ ihe ike bịara ebe ahụ ugboro abụọ n'okwu nke Grik. Nke mbụ bụ mgbe alaeze Chineke na-agabiga ihe ike, pụtara ibu agha. Mmadụ ole n'ime unu ma na alaeze eluigwe nọ n'agha nke ukwuu n'ụbọchị taa? Nke a na-atụ m n'anya n'oge ndụ m a niile. Ihe ndị nke m hụrụ na a na-emenụ n'afọ 15 ndị gara aga, na ndị mmadụ ole ndị chọrọ inweta Chineke site na ihe ọbụla, ọ bụ ihe jọgburu onwe ya. Ma ihe mere na ndị na-ekwenyeghị na Chineke apụghị ịgbanwe ihe ọbụla. Ọ bụrụ na ihe ọbụla ga-agbanwe, ọ bụ anyị kwesịrị ịkwụrụ n'ụkwụ anyị wee mee ka aha ya bụrụ ihe a maara amara n'elu ụwa niile, ka anyị toonu Chineke. Mana ana m agwa gị, ihe m na-agwa gị bụ ka m jụọ gị ajụjụ: olee otu i chere na anyị ga-esi gbanwee ụwa anyị? Ọ bụrụ na onye ọbụla nke kpọrọ onwe ya onye oyiri Kraịst ga-aba n'ime obodo gaa mee dị ka onye oyiri Kraịst, nke a karịrị naanị ịga ụlọ ụka, gaa na-ekpo oche chọọchị ọkụ na-eche na anyị ga-aga eluigwe n'ihi na anyị gara ụlọ ụka. Ana m na-agụ Abụ Ọma 23. Onye ọbụla kwesịrị ime ihe ike. Ihe ike nke ọzọ bụ nke abụọ nọ n'ebe ahụ bụ inwe ume, ịtụkwasị onwe gị obi, inwe obi ike, inwe nkwuwa okwu na atụghị ụjọ. Ugbu a ka m jụọ gị ajụjụ a dị mkpa. Ị dị na njikere? Ị cheela maka nke a mbụ? Ị dị na njikere ịkwụrụ n'ụkwụ gị wee na-ebi ndụ gị dị ka ihe ị na-asị na ị kwere? Ọ bụrụ na ọ ga-esikarị ike, ana m eche na Chineke na-akpanyere m ụka n'obi m. Ị ga-ebido na-akwado ndị mmadụ. Ugbu a nke ahụ abụghị ozi ọjọọ, ozi na-atụ ụjọ. Nke ahụ abụghị anyị ga na-agagharị ụjọ na-atụ anyị. N'ezie, ịgwa gị eziokwu, o nweghị ihe anyị kwesịrị ịtụ ụjọ maka ya, maka na ihe dịkarịchara njọ nke nwere ike ime nke na-adịchaghị njọ. Ọ bụrụ na ị nwụọ, ma ọ bụrụ na m na-agụ akwụkwọ nsọ m ịghọta, ịdị ndụ bụ Kraịst, ịnwụ anwụ bụ uru. Ya mere, ụjọ ekwesịghị ịtụ anyị ịnwụ ọnwụ. Ụjọ nke ọnwụ na-abịa kụjichaa ndị mmadụ ụkwụ, mana nke bụ eziokwu bụ ịnwụ anwụ abụghị ihe ọjọọ, mana nke bụ ihe ọjọọ bụ ma ọ bụrụ na ị nwụghị n'ime Kraịst. Mana ọ bụrụ na ị nwụrụ n'ime Kraịst, gị nọgide n'inwe ntụkwasị obi n'ebe ọ nọ ruo mgbe ị kuru ume nke ikpeazụ. Nwanna, ị nọ na mmeri. Ị gaghị enwezi ihe mgbu, ị gaghị enwezi iru uju, ị gaghị enwezi akwa. Anyị na-adabere nke ukwuu na ihe nke ụwa. Anyị anaghị eche nke ukwuu maka ebighị ebi. Ma ihe mkpali adịla n'obi m kamgbe izu ụka 6 m na-ekwu ya ebe ọbụla m gara. Ihe nyere ndị kwere ekwe na mgbe ochie ụdị obisi ike nke ha nwere bụ na ha nwere olileanya nke ebighị ebi. Ma olileanya a nke
ịdị ndụ ruo mgbe ebighị ebi. Ruo ole mgbe bụ ebighị ebi? Ọ dị ogologo nke ukwuu, ya mere achọrọ m ịnọ ebe dị mma. Amen. Ọ dị mma ịbụ onye eji ihe nke ụwa agọzie, mana anyị ekwesịghị ijisi aka ike bụ ihe ndị anyị nwere. Ịma akọwara eluigwe dị ka ebe magburu onwe ya na mma. Ọnụ ụzọ nke ejiri okwute mara mma mee, ụdị okwute dị iche iche mara mma. Ebe ọbụla nke ilere anya, ụzọ ya nke ejiri ọlaedo wee mee, ọ dị nnọọ ezi mma. Otu nwoke bara ụba nke ukwuu nwụrụ, ya achọ iji ụfọdụ ihe ndị o nwere gawa n'eluigwe, mana agwa ya na ọ gaghị eme nke ahụ. Ya sị na ọ bụ ihe dị mkpa na ọ ga-ewere ụfọdụ ihe ya ka o lee ma ha nwere ike inye ya ikikere. Ya mere o nwere onye gara anụ ga-agwa ndị isi okwu si na o nwere onye nwanna nwoke a na ọ chọrọ iji ihe ya were abata. O nwere ike inweta ikikere pụrụ iche ka o wee webata ụfọdụ ihe. Ya mere enyeghị ikikere ka o buru naanị otu igbe ntakịrị nke ihe juru n'ime ya. Ma mgbe ọ bịaruru n'ọnụ ụzọ, onye nsọ Pita wee zute ya wee sị ya, mba, ị gaghị eji ihe ọbụla abata n'ebe a. Ya sị na ọ natara ikikere. Ya wee sị ka ọ gaa jụọ, ma onye nsọ Pita gara gaa jụọ wee lọghachi sị ya, ọ bụ ezie na ha sị na ị ga-eji igbe ntakịrị were abata, mana ị ga-emepe ya ka m lee ihe dị n'ime ya tupu gị bata. Ya wee mepee ya, ihe juru n'ime ya bụ goldu. Onye nsọ Pita jụọ ya sị, elee ihe ị ga-eji buru ihe a na-enweghị isi batawa ebe a? N'ezie, ihe anyị na-efe ofufe ebe a bụ ihe nzọkwasị ụkwụ anyị n'ebe ahụ. Amen. Mana eche m na anyị ga-abụ ndị ga-ewezuga ụjọ. Ya mere ị ga-eguzo n'ụkwụ gị. Ọ bụrụ na naanị gị bụ onye ịma nwere ike iguzoro n'ụkwụ ya, o nwere ike ọ ga-abụ ihe anyị ga-achọ ka ndị enyi anyị hapụ anyị. Ị ga-enwe ike chọọ ka ị hapụ gaa ọrụ, n'ihi na ị jụrụ inwe iru abụọ n'ọrụ ahụ. Ị nọgidesiri ike ime ihe ndị e kwesịrị ka emee n'ọrụ ahụ. Ị na-anụ? Mana echere m na achọrọ m iche echiche. Anyị ọ dị na njikere? Anyị ọ nọ na nkwado? Mana echere m na ndị a na-akpọ ndị ozizi na nzukọ Kraịst, anyị ga na-elezi anya izi ndị mmadụ ozi ọma nke ga na-ewuli ihe elu na nke ga na-enye ha ikikere, ozi nke pụrụ iche nke ga na-emejupụta ndị mmadụ na olileanya. Akwụkwọ m nke ọzọ gaje ịpụta ugbu a bụ maka olileanya. Wulite olileanya gị. Nke a bụ akwụkwọ na-atọ m ụtọ n'ihi na abụ m maka olileanya. Ekwere m na anyị niile chọrọ olileanya, mana anyị kwesịrị ịnọ na njikere. Achọrọ m ịma ma ị nọ na njikere, chọkwa ịma ma ọ ịnọghị na njikere ịga eluigwe. Mana ọ bụrụ na ị ga-eguzoro n'ụkwụ gị wee guzoro Kraịst, na-abụghị naanị ikwu ya n'ọnụ, guzoro Jizọs, mana ya ọ dị na njikere ime nke a n'ime obodo ebe a chọrọ ya. Amen. Obi dị m mma na unu na-enwe ọṅụ. Achọrọ m ka unu nwekwuo ọṅụ. Amaghị m maka gị onwe gị, mana m onwe m ebiri m ọtụtụ oge ndụ m n'ime ụjọ nke ihe ndị mmadụ na-eche, ụjọ nke ihe ha ga-ekwu na ụjọ nke ihe ha ga-eme, ụjọ ma ha ga-ajụ m ma ọ bụ chụpụ m, nke ma ga-akpọkwa m n'ọgbakọ, ma ọ nwere onye ga-esokwa m ga-eri nri ehihie. Ma ịma ihe mere, ajụchara m ụjọ kpamkpam, maka ịma ihe m chọpụtara, ewezuga onye ọzọ, ma ọ bụrụ mụ na Jizọs, aga m enwe mmeri. Otu a ka ọ dịkwa nye gị. Rom isi 5:17 ọ sị na anyị ga-achị dịka eze n'ime ndụ anyị site na Kraịst. Ọ bụ gị na-achị n'ọnọdụ gị ka ọ bụ ọnọdụ gị na-achị na ndụ gị? Ịchị isi wee nye ha abụghịkwa na ị ga-enwe ikikere nke karịrị akarị nke ga-agapụ nsogbu gị niile wee gwụ. Ịchị n'ime ndụ anyị site na Kraịst bụ n'agbanyeghị ihe nke na-eme, ị kwesịrị ime onye ị bụ n'ime Kraịst. Ị kwesịrị ikwere na ọ hụrụ gị n'anya. Ị ka nwere udo, ị ka nwere ọṅụ, ị ka nwere mkpụrụ ị ga-amịta iji nyere ndị ọzọ aka. Amen. Luk isi 10:19 ka anyị lee anya na ihe onyonyo. Ya mere enyela m gị ikikere na ike iji zọgide agwọ na akpị ụkwụ, ma enyekwala m gị ikikere nke pụtara ihe na ikikere eji eche echiche, imegide ikikere niile nke onye iro nwere. Ma o nweghị ihe ọ bụla nke nwere ike imegide gị ugbu a. Lee nke ahụ anya nwa mgbe. Ekwensu nwere ike, ma anyị onwe anyị nwere ike nwekwa ikikere. O nwere ihe dị iche. Ya mere o nwere ike, mana ọ dị ihe anyị nwere nke ọ na-enweghị. Anyị nwere ikikere site n'aha Jizọs Kraịst. Naanị ikikere o nwere megide ndụ anyị bụ ihe ọ bụla nke anyị nyere ya site n'ekweghị ekwe. Dịka anyị na-aga n'iru ikwere okwu Chineke, n'agbanyeghị ihe anyị na-ahụ, n'agbanyeghị ihe anyị na-eche, n'agbanyeghị ihe na-emetụta anyị, Chineke na-arụ ọrụ n'ime ndụ anyị. Anyị bụkwa ndị mmeri.
ugbu a ọ bụ ihe dị m mkpa mgbe ị siri ebe a wee laa na ngwụcha izu a. Enwere m ebumnuche, achọrọ m ka isi n'ụzọ ndị a pụọ, kwere, tụkwasị onwe gị obi n'ime gị, si ihe ọ bụla nke ị ga-eme n'ime ndụ gị ma mgbe ebili mmiri nke ị na-eleghị anya ya bịara, mgbe ihe ịtụnanya ndị ọzọ ị na-ele ha anya ha bịara, ọ bụrụgodị na ị nwetachaghị ihe ọ bụla nke ị na-achọ, na ị ga-ebi ndụ pụrụ iche nke bụ aga m eme ihe m kwesịrị ime site na Kraịst onye bụ ike m. Aga m eme ihe ọ bụla nke m kwesịrị ime site na Kraịst onye bụ ike m. Enwere m ike ịbụ nwaanyị nọrọ onwe ya, zụọ ụmụ m nke ọma, agaghị m ekwe ka ha bụrụ ụmụ ga-emebi emebi. Aga m ebido ndụ ọhụụ. Enwere m ike ịda, bulie, ebido ọzọ. Aga m eme ihe ndị siri ike. Aga m ewepụ ibu m buru, mee ihe ka ahụ sie m ike. Aga m adị otu m si chọọ. Aga m ehicha ụlọ m. Aga m akwụ ụgwọ m ji. Aga m eme ihe ọ bụla Chineke si m mee site n'aka Kraịst onye bụ ike m. Mmadụ ole n'ime anyị na-eche na mgbe ụfọdụ na-emeriela anyị site n'ụzọ ahụ? Ịma, anyị na-ebe akwa ọ bụrụ na anyị amaghị m. Otu ọnụ ụlọ abụghị ụlọ ma ọ bụrụ na anyị moto anyị emee n'ochie, ma anyị enweghị akwa ọhụrụ anyị ji aga mmemme, ma anyị na-agụ akwụkwọ nsọ na-ahụ ndị kwere na Kraịst ebe ahụ. Agụ nọ na-eri ha, mana obi dịtụkwa ha mma karịa ya onwe anyị. Amen. Ma ị ma na otu ụzọ ọ na-atọ ọchị, mana ụzọ nke ọzọ ọ bụ ihe mwute. Ị ma ihe mere mgbe anyị nọ na-enwe mmemme n'abalị, anyị nọ na-akpọrọ ndụ, na-ekwu otu Chineke esi dị mma. O nwere ndị nọ n'ime ụwa nọ na-egbu. Ugbu a, taa n'ime ụwa a, n'abalị a anyị nọ ebe a, iguzosi ike ma sị agaghị m egbu ikpere m. Ana m eguzosi ike, ekwere m na Jizọs. Amen. Ma ụjọ nke ekwesịghị ịtụ gị. Ị ma ihe mere na ihe ọ bụla nke anyị chọrọ, Chineke na-enye anyị amara ime ya mgbe anyị kwesịrị ime ya. Anụrụ m otu akụkọ banyere ụmụ nwoke abụọ ndị nọ n'ụlọ mkpọrọ, ndị agaji ịgba ọkụ echi ya, na otu bụ nwoke kachara nka nke maara ihe banyere Chineke. Ọ bụ ihe magburu onwe ya. Dịka ụjọ na-apụ na ndụ gị bụ mgbe ị na-amara Chineke karịa. Ma nke ọzọ bụ nwa ọhụụ n'ime Chineke. Ha abụọ hụchara Chineke n'anya, mana nke okenye maara ihe banyere Chineke karịa, na ikwesị ntụkwasị obi nke Chineke. Ị ma na mgbe ị ka na-eto eto n'ime okwukwe a, ị ga-achọ ịhụ ihe niile ma na-ekwere ya. Mana ọ bụrụ na ị too n'ime Chineke, ị ga-abịa ghọta na ikwere na-ebute ụzọ tupu ihe ndị ọzọ ị ga-emetụ aka ma ọ bụ ihe ị na-ahụ anya ma ikweresịa. Amen. Ọ dị ka ọ ga-aka mma na m kwugharịrị nke ọzọ. Mgbe anyị ka na-eto eto n'ime Chineke, anyị na-adabere na ihe anyị na-emetụ aka. Mana oge ga-abịa ruo na njem anyị na Chineke, mgbe ọ na-agaghị achọkwa ka anyị na-enwe agwa nke nghọta ahụ ọzọ n'ebe ọ nọ. Ma mgbe ụfọdụ ị ga na-asị, eleghị m ji ana m achọpụtazi ma Chineke ọ nọnyere m. Olee ebe Chineke nọ? Olee ya? Oge eji eto eto bụ oge eji ekwere ihe okwu Chineke kwuru, ma ya ọ chọpụtaghị ma ya achọpụta. Dịka ị na-eto n'ime Chineke, mgbe ahụ ka ị ga na-aghọta. Okwukwe na-ebukarị ụzọ abịa. Ihe ọ bụla ndị ọzọ ị chọrọ eso ya, ka ọ dịrị gị otu ọ bụla isi kwere, dịka okwu Chineke kwuru. Ya mere ọ dị mkpa rinne anyị ịghọta na Chineke kwesịrị ntụkwasị obi. Nwoke nke a bụ okenye nọ nwayọọ. Ha ma na a ga-agba ha ọkụ n'ụbọchị echi ya, nke obere na-asị, he eleghị m ga-eme. Amaghị m ma aga m emelikwe ihe nka, ụjọ na-atụ m. Amaghị m ma aga m emelikwe ihe nka, ike na-agwụ m. Amaghị m ma aga m emelikwe ya. Echekwe m na aga m emeli ya. Nwoke nke ahụ wee okenye wee sị, nwa m nwoke, Chineke ga-anọnye gị. Asị, amaghị m. Mgbe ahụ ya agbanye ọkụ ka o were mee ihe, ya hụ ya n'aka, ya sị, ọ weta ka ịgba ọkụ ji afụ ụfụ. Amaghị m otu m ga-esi aga ka a gbaa m ọkụ n'ebe ahụ echi. Nwoke nke okenye ahụ asị ya, nwa m, Chineke asị gị gba mkpụrụ aka gị ọkụ, ya mere nwe amara dị ya. Mana ọ bụrụ na ọ na-agwa gị ka ị gaa n'ebe ahụ echi ka a gbaa gị ọkụ, amara ya ga-anọnyere gị. Ị ga-eme ihe ọ bụla nke ị nwere ike ime. Amen. Ka anyị ghara ị na-ebi ndụ n'ụjọ, n'ihi na akwụkwọ nsọ si n'oge ikpeazụ na obi ndị mmadụ ga-akwada ha n'ihi ụjọ. Ma n'ụbọchị ntaa ka anyị mee mkpebi na anyị agaghị ekwe ka ụjọ bụrụ ihe nke ga na-achị ndụ anyị. Amen.
ugbu a anyị ga-etinye foto nke nwa agbọghọ nke bụ onye ama ama, aha ya bụ Rosie, mana ihe eji mara ya bụ Rosie the Riveter. Biko tinye foto ya. Mana abụghị m Rosie, ọ na-abịa, lekwe ya, ọ dị mma. Ugbu a ịma nke a bụ foto pụtara ihe nke ama ama, o sitere n'agha nke abụọ. N'ebe ọ na o nwere ihe ọ na-ekwu na-enweghị okwu ọ na-ekwu, ọ dị ka ya anyị ga-emeli ya. Ya mere ana m na-agba ọsọ n'egwuregwu mgbe m dị afọ 62 maọbụ 63, echefuola m ugbu a, ebidoghị m ka n'oge. Enwere m foto a ebe m na-aga egwuregwu. Mana anyị wetara obere ihe a na ngwụcha izu a n'ihi na achọrọ m ka unu niile kwere na ị nwere ike ime ya. Ihe a so na foto ndị anyị wetara n'izu ụka. Ụfọdụ n'ime unu ndị pụrụla ebe ahụ, ị ga na-ele ma ị ga-ahụ onwe gị ebe ahụ. Rosie the Riveter bụ nwaanyị kpara ike nke eji na-akpọbatazi ụmụ nwaanyị n'ebe a na-eme ngwa agha mgbe a lụrụ agha nke ugbo abụọ nke ụwa. M bịa mee ezigbo ihe ọmụmụ banyere nke a wee chịkọta ihe ụfọdụ. Ọ bụ n'ihi na ọ bụ oge ịtọgburu onwe ya dịkwa mma. O nwekwara foto ndị ọzọ dịkwa otu a, mana nke a ka a kacha wee mara amara. Riveter bụ onye gbara egbe a na-akpọ rivet. Nke a bụ ọrụ e were n'oge mgbe ahụ na o kwesịrị nwaanyị n'oge mgbe ahụ. Agha nke abụọ nke ụwa wee kwụsị. Mgbe agha nke abụọ nke ụwa kwụsịrị, aga m enye gị ọnụọgụgụ ebe a. Anyị arụọla ihe dịka ụgbọelu 300,000, ụgbọala na egbe eji aga agha dị 103,000, ogbunigwe dị 372,000, ngwa agha dị nde 47 bụ nke eji agba ogbunigwe, ụgbọ mmiri dị 87,000, obere ngwa agha dị iche iche dị nde 44. Ndị akwụkwọ magazin dere ya sọ bụ ihe ọlụ ebube ọ gaara eme ma ọ bụghị ụmụ nwanyị. Ọtụtụ ụmụ nwoke nọ n'agha, nke mere na ụmụ nwanyị nwere ike bulie ime ihe nke ha na-emebeghị mbụ, ihe nke ha na-amaghị otu esi eme ya, ihe nke na-enweghị onye kwere na ha ga-emeli ya, ma ha tikọtara aka ọnụ ha mere ya. Nke a bụ otu ihe ngosi a ji pụta, anyị ga-emeli ya. Amen. Ya mere ozi m n'abalị a nye gị bụ anyị ga-emeli ya. O nwetụrụ ihe ntakịrị dị iche na ị nwere ike ị na-eche, ọ bụrụ na anyị niile abịakọta na anyị ga-eme ihe pụrụ iche, mana achọrọ m inye gị anya ọhụụ. Anyị nke gị na anyị nke m bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ na m onwe m. Onye ọbụla kwuo anyị nke m bụ Nna, Ọkpara na Mmụọ Nsọ na m onwe m. Lee, anyị kwesịrị ịchọpụta na anyị nwere ndị otu n'ime anyị: Chineke Nna, Jizọs Ọkpara ya na Mmụọ Nsọ, na ndị mmụọ ozi niile nke akwụkwọ nsọ na-agwa anyị na ha na-echere anyị, na-ekpuchite anyị site na ihe ọjọọ wee pụọ. Anyị so n'ọgbakọ a dị ukwuu. Ya mere anyị ekwesịghị ibi n'ụjọ. Ọ ga-enye ndị mmụọ ozi iwu banyere gị, ikpuchite gị ma ichebe gị n'ụzọ nke nrubeisi gị niile na ije ozi gị. Ịma nne m biri n'ụjọ mgbe ya na nna m bi. Ọ bụrụ na ị nụla akụkọ m, ị ga-aghọta na nna m kwasara m iko, ma ọ bụ onye ọjọọ. O megburu nne m, na-akụ ya ihe mgbe niile, dubachaa nwanne m nwoke n'ịla n'iyi. Nne m maara ihe ọ nọ na-eme mgbe ahụ, mana o nweghị ike ime ihe ọ bụla maka ya. Ma ọ ka na-atụ m n'anya otu o si gba nkịtị. Ọ bụ ihe na-atụ m n'anya na o nweghị ike ime ihe ọ bụla, mana ịma ihe o jiri enweghị ihe o mere. Ụjọ nọ na-atụ ya na ọ pụghị ilekọtali onwe ya ma ọ bụrụ na o nweghị nwoke ahụ. Ma nye m, nke a bụ otu n'ime ihe ndị kacha ewute m. Echeghị m na o nwere ihe na-eme m ka iwe wee m karịa mgbe mmadụ na-ekwusi ihe a bụ ihe mere na agaghị m eme ihe m kwesịrị ime. Mana echere m na nke a so na ihe mere m otu m si eme. Mgbe ọbụla ị hụrụ m na-eme ka onye ike gwụrụ, gị hapụtụ m aka mgbe ụfọdụ. Maka ngwa gị, ị nwere ike ime ihe ọbụla ị kwesịrị ime site na Kraịst onye na-enye gị ike. Ị nwere ike ikwu na nne gị abụghị onye oyiri Kraịst, mana achọrọ m ịgwa gị na nne m kwere ekwe, mana ọ bụ onye kwere ekwe na-ekweghị ekwe. Ma anyị nwere ọtụtụ nde mmadụ ndị nọ n'ụlọ nzukọ, na-anọrụ ala n'ụlọ nzukọ, were kwere na Jizọs nwụrụ ọnwụ wee nye ha.
mana ha ekwechaghị onye ha bụ n'ime Kraịst, ma ha ekwechaghịkwa na ha bụ ndị mmeri, na ha karịrị ndị mmeri, na ike mmụọ nsọ nọnyere ha. Ma ha bịa ha nọrụ ala na-ekwe ka ndụ na ekwensu na ndị mmadụ na-aṅa ha ụkwụ n'isi. Ma mgbe ha kwesịrị ibulisi, Chineke, achọrọ m ka ị na-edu m, na-echekwa m, ma aga m eme ihe nke gị onwe gị chọrọ ka m mee. Achọghị m ịma ihe ọ ga-ewe m. Nne m mechaziri rịawa ọrịa isi mgbaka n'ihi nke a. Amamikpe na ụjọ. Ọ nwụrụ gakwuru Jizọs n'afọ gara aga, mana o biri ndụ nke na-enweghị isi na ọdụ, ndụ nke na-adịghị mma. Ụjọ nọ na-atụ ya n'ihi na o meghị ihe dị mma. Ewezụga nwoke a, onye nwe onye mmegbu, bụrụkwa onye ọjọọ na ịdị njọ, ekele dịrị Chineke na azọpụtara ya tupu ya anwụọ. Mana ọ bịara dịtụ ụtọ. Mana ihe m na-ekwu bụ na o chere na ọ gaghị ebi ma ewezụga mmadụ. Nke a mere ya bụrụ onye na-amaghị ihe, nke enweghị isi. Nwanne m, mana ka m gwa gị otu ihe: ị kwesịghị na-atụ ụjọ ụmụ nwoke. O kwesịghị ka ndụ gị bụrụ ihe a ga na-akwagharị site na ihe mmadụ nwere ike ime, ma ọ bụ ihe ọ na-agaghị eme, ihe ọ na-eche na ikwuru na ihe ọ na-agaghị eche na ikwuru. Anyị na-ahapụ ọtụtụ ihe a, ọ na-achịkwata ma kwuo ihe ga-abụ akara aka anyị. Mana ime nke a esiteghị na Chineke. Mana achọrọ m ịkpọ ndị ga na-asị, aga m na-eso odudu nke mmụọ nsọ. Achọghị m ịma ma aga m enweghekwa otu enyi n'ụwa ọzọ, ma ọ bụ ma awụla otu onye nke na-ekwenyere m. Aga m abụ ihe Chineke chọrọ ka m bụrụ, meekwa ihe ọ chọrọ ka m mee. Ama m na e nwere ndị kwesịrị ịbịa ọgbakọ a, mana ha ekweghị abịa n'ihi na ha echeghị ihe mmadụ nwere ike. Ana m achọ okwu dị mma na-abụghị okwu mkparị, ma anaghị m achọta. Ụfọdụ ndị enyi ha siri ike na-adịghị ekwe nkwagharị bụ ndị ịma, mana ha na-agagharị na-ele m na ihe onyonyo. Chineke mere ha ebere ka a ghara igide ha na otu onye n'ime anyị. Nwanne m, anyị nwere ike ịga ije na mmeri. Ọ bụrụ na anyị chọrọ mmeri, anyị ga-akwụrụ ọtọ wee na-eme ka ndị kwere na Jizọs na-adị ndụ n'ezie, jisi ike inwe ndụ ahụ nke ya onwe ya chọrọ ka anyị nwee. Amen. Anyị nwere ike ime ya. Anyị nwere ike ime ihe ọ bụla ọ bụ nke anyị kwesịrị ime. Ịma ụmụ nwaanyị ndị a nke nọ n'agha nke ụwa nke abụọ, enwere m ike ịgwa gị otu ihe: oge ahụ bụ oge agha. Anyị nọ n'agha ugbu a. Ana m agwa gị, agha nke anyị na-ekwensu. Anyị na-alụ agha megide echiche anyị. Anyị na-alụ agha megide akparamagwa anyị. Anyị na-alụ agha n'isi ụmụ anyị. Anyị na-alụ agha n'isi ihe ndị na-apụta na ihe ndị a na-echepụta banyere Chineke anyị dịka onye kere anyị. Ebe ọ bụla ị lere anya, e nwere agha megide ihe dị mma na ndụ ọma na ihe ruru mmadụ. Ma nke ọzọ, ọ bụghị ndị na-ekweghị ekwe ga-eme ka ihe gbanwee. Ọ bụkwa anyị onwe anyị. Mana ịma ihe bụ eziokwu, ihe anyị onwe anyị kwesịrị ime, ma pụọ n'akụkụ ebe ahụ bụ akụkụ nke obodo anyị, ma bụrụ ihe anyị si na anyị bụ, ma meekwa dịka ihe anyị kwuru na anyị kwere. Asịghị m onye ọbụla ga-ebido agha. Ana m agwa gị, sị gị pụọ n'ebe ahụ ga-eme dịka onye oyiri Kraịst. Anyị ekwesịghị ịyọ ayịyọ maka na anyị kwere na Chineke. Anyị ekwesịghị ị na-agagharị ebe niile na-asọ ya oyi, ịma na-ekpe ekpere n'ụlọ ọrụ kwa ụbọchị n'ume ike anyị, na-ebugharị oke okpukpere anyị n'ebe onye niile nọ. Anyị kwesịrị inwe nkwuwa okwu n'ebe okwukwe anyị nọ. Amen. Anyị nọ n'agha. Ngwa agha ya abụghị nke anụ arụ, kama ọ dị ike site na Chineke iji kwatu ebe niile e wusiri ike. Anyị nọ n'agha nke ezi omume taa. Nke a bụ eziokwu. Ka m jụọ gị ajụjụ: elee ebe Daniel ha na Shedrak ha na Mishak ha na Abednego ha nọ? Olee Esta ha na Rut ha na ndị ọzọ dị otu ahụ? Elee Josef ha nke nwere ike ịga ụlọ mkpọrọ karịa ime iru abụọ n'ezi omume? Daniel onye gara n'olulu ọdụm karịa ikpe isi ala nye eze ọjọọ ahụ. Shedrak, Mishak na Abednego, ndị atụbara n'ime ọkụ agbaghị ha, ha eshi ikwe na anwụrụ anwụrụ. Lee ka m gwa gị otu ihe: anyị na-atụ ụjọ ịgabiga ihe, mana nke bụ eziokwu bụ ihe ndị anyị na-agabiga na-eme anyị ka anyị dị ike karịa. Ọ bụ eziokwu, ha na-eme anyị ka anyị dị ike. Nke a bụ ihe mere na agaghị m na-ekwuzi si ọ bụrụ naanị na nna m emegbughị m. Ama m na ọ na-ada dịka onye isi mgbaka, ma ọ bụ na o nwebeghị.
onye gabigara ụdị ihe a ma nọrọ n'ebe Chineke nọ. Mana ebidoro m n'ezi, ọ bụrụkwanụ na emegbughị m. Ọ dị mma, ọ bụrụ na m nwere nne na nna dị mma, agara m eme ihe. Mana ebiri m otu ahụ ọtụtụ afọ, n'ikpeazụ ike wee gwụ m wee jide okwu Chineke aka wee mata na enwekwara m ike ibi ndụ dị mma. Ma mgbe ahụ ka ọtụtụ afọ gachara, m bịa sị na ọ dị mma, ama m na ọ bụrụ na emegbughị m, ịma asị na ọ bụghị otu oge nke ahụ jọrọ njọ na ndụ m. Ma otu ụbọchị anọ m na-agwa mmadụ sị ọ bụrụ na emegbughị m, ọ gara ịdị ka enwenwu m ike ikwunwu ihe ọzọ. Ọ dịghị mma ọzọ. M wee kwụsị wee chee, ịma ihe mere ọ dị ka okwu onye ara, ama m, mana enwedị m ike isi nwu ndo na ihe mere m, maka na ụzọ nke ọzọ na ihe omimi nke Chineke ọ rụpụtara ihe niile ahụ maka ọdịmma. Ọ bụkwa ya mere m ihe m bụ taa. Chineke na-arụkọta ihe niile ọnụ. Ihe ahụ adịghị mma, o sighị n'ebe Chineke nọ, mana ọ rụkọtala ya ọrụ ya na ihe ndị ọzọ. Ugbu a na m eleghachi anya n'azụ sị ihe Ekwensu mere ka ọ bụrụ ihe ga-ebibiwu ihe Chineke mere ka ọ bụrụ ihe ọma. Mana ana m agwa gị na otu ihe ahụ bụkwa ezie na ndụ gị. Ihe Ekwensu nara na gị, ọ ga-enyeghachi gị ya karịa okpukpe 7. Ihe ahụ nke o mere gị, ị ga-atụgharị wee mee ihe ọma maka ya. Amen. Anyị pụrụ ime ya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.